Otu nwoke onye ọgaranya nwere akụ na ụba dị iche iche, ihe niile na-agaziri ya. O nwere nwunye ọma, ezigbo ụmụaka, ọtụtụ ụgbọala dị iche iche. O nweghị ihe kọrọ ya ma ọlị. Mana otu ihe na-echegbu ya. Ọ na-eche n'ime obi ya sị, ọ bụrụ na mmecha nọcha n'ụwa nwụọ, onye ka m ga-ahapụrụ akụ na ụba niile a mkpara? O wee kwuo n'obi ya wee sị, mba, aga m achọ ebe m ga-enweta ihe ga-eme ka m ghara ịnwụ n'anwụ. Nwoke a wee cheta ihe nwa odibo ya gwara ya banyere otu nwoke dibịa ama ama. Nwoke ahụ wee dọpụ njem. Ka o ruru na nke ya bụ dibịa ahụ gbagharịa ọtụtụ amansi dị iche iche. Ka o mesịrị amansi ndị a, o wee were iyi onu wee nye nwoke a, wee sị ya, ma ọ bụrụ na ị yiri ihe onu a, na ị gaghị anwụnata anwụ. Nwoke ahụ wee yiri ya n'obi ọcha, aṅụrị juru ya obi. Mana ka nwoke a narị ụbọchị abụọ gachara, nwoke wee nụ na ya bụ dibịa anwụọla. Ya bụ ihe wutekwara nwoke a. O wee kwuo n'ime obi ya sị, ebe ọ bụ na dibịa gwọrọ m anwụ mechara nwụọ, ya bụ na ihe ọ gwọrọ m agaghị arụ ọrụ. Ya bụ echiche wee sogbuwekwa ya ọzọ. O bidokwara chewe ihe ọ ga-eme, ebe ọ ga-eje, ihe ọ ga-eri, ihe ọ ga-aṅụ, ka ọ bụrụ na ọ gaghị anwụzi anwụ. Odibo ya wee gosi ya ebe edere maka otu nwoke nọ n'India, onye nke na-elesi ọtụtụ ndị ọgaranya ọgwụ nke ha ga-abụ ha ṅụọ ha agaghị anwụzi anwụ. Nwoke a wee zọpụ njem. Ọ chaghị dị eche ka chi foo. O buru akpa ya baa ụgbọelu wee gawa obodo ala India. Ka o ruru n'ala India, n'ihi na ego abụọla ihe nsogbu, ọ kwụrụ ụgwọ wee nara ya bụ ihe. Nwoke a were obi aṅụrị wee na-anụ ụlọ ya. Ọtụtụ afọ gara ka nwoke a nọ n'ụlọ ya na-aṅụ mmanya. Egosi n'ihe onyonyo na ya bụ nwoke nọ n'India anwụọla. Chai! Ọ pụtara na onye na-agwọ anwụ na-emesi wee nwụọ? Ya bụ ihe wutere ya bụ nwoke. O wee were iwe tụfuo ọgwụ ndị nke fọrọ afọ nwoke India nyere ya. O chekwara ihe ọ ga-eme ọzọ. Mgbe ọ ka na-eche nke a, n'ihe onyonyo ahụ ewepụrụ ya bụ akụkọ banyere nwoke India ahụ nwụrụ, wee gosi ndị ụka ebe ha nọ na-aka ụka. Ụkọchukwu bụ onye na-aka ya bụ ụka wee kwuo sị, naranụ nke a barụ Jesu na onye riri ya agaghị anwụ, ọ bụrụgodị na ọ nwụrụ anwụ na ọ ga-adị ndụ ọzọ. Ya bụ na ihe a na-achọ na ukenu dị n'oke ala. Nwoke a manyiri n'ike were igodo ụgbọala ya makpuo ụgbọala gawa na ya bụ ụlọ ụka. Mgbe o rutere n'ụlọ ụka ahụ, o zutere ya bụ ụkọchukwu wee yọọ ya si ya, ezi nwoke, ahụrụ m n'ihe onyonyo ebe ị na-ekwu na ọ bụrụ na mmadụ rie ahụ Kristi na ọ gaghị anwụ, ọ bụgodị na ọ nwụrụ anwụ na ọ ga-adị ndụ ọzọ. Chai! Ụkọchukwu nere ya anya fee n'isi wee metụ ya aka si ya, ezi enyi m ọma, ihe kwuru bụ eziokwu. Onye riri ahụ Kristi ọ gaghị anwụ, ọ bụgodị na ọ nwụrụ anwụ
ọ ga-adị ndụ ọzọ, mana soro m ka m kọwara gị nke ọma. Nwoke ahụ soro ya wee banye n'ime ụlọ ụka ahụ, wee nọdụ ala. Ụkọchukwu gara n'ihu ịkọwara nwoke ọgaranya ahụ ihe o chere, ihe o bu n'obi na nkọwa okwu ahụ okwu. Ọ gara n'ihu ịkọwara onye ọgaranya sị ya na o nweghị ụgwọ a na-akwụ. Echere sị na ị ga-akwụ ụgwọ na mma anaghị ego ma ọ bụ na-agị akụ na ụba gị iji wee nye gị arụ Kristi. Kama onye nwe arụ ahụ bụ Jesu Kristi akwụgo ụgwọ niile ị kwesịrị ịkwụ n'elu obe. Nwoke ahụ kụdere, o wee gaa n'ihu ịkọwara ya sị, mana ọnwụ a na-ekwu maka ya abụghị ọnwụ nke anụ ahụ, maka na anụ ahụ a nke mmadụ nwere abụgo ihe ga-anwụ anwụ. Emego na ọ ga-anwụ otu mgbe, na onye ọbụla dị ndụ nwere ụbọchị ọ ga-anwụ. Mana ọnwụ a na-ekwu okwu ya bụ ọnwụ nke abụọ, na ọ bụrụ na mmadụ anwụsịa ka anụ ahụ, ọ bụrụ na o biro ndụ ya ọfụma, ọ ga-anwụ nke ugboro abụọ, ebe ọ ga-ata oke ahụhụ n'ịta ikikere eze nke na ego o nwere agaghị azọpụta ya. Ọ ga-ata ahụhụ n'ime ọkụ ebighị ebi. Mana ọ bụrụ na iri ahụ Kristi, nabata ya bụ Jesu Kristi, ị mara na ị gaghị anwụzi ọnwụ nke ugboro abụọ ahụ, kama na ị ga-aga n'ala eze Nna wee bie n'aṅụrị ebe. Ya bụ okwu tọrọ nwoke ahụ ụtọ. O wee gwa ụkọchukwu sị, ekwere m, adị m njikere, biko kedu ihe m ga-eme? Ụkọchukwu wee sị ya, ị ga-ebido kwenye na Jesu Kristi. Ọ bụrụ na ị kwenye na Jesu Kristi, a ga-eme gị mmiri Chukwu, i wee rụwa ọrụ n'ụlọ nsọ Chukwu. Nwoke ahụ kwere, wee mee ya bụ nwoke mmiri Chukwu. Nwoke ahụ were akụ na ụba ya wee nyewere ndị ogbenye aka, nyere ndị nọ na mkpa aka, kwụsị ọtụtụ ihe ndị ọzọ na-abụghị ezi omume nke ọ na-eme. Ya na ezinụlọ ya wee biri n'udo. O nwere udo nke obi, ịhụnanya na aṅụrị abawanye n'ezinụlọ ya. Ndị be anyị, ọkwa otu a ka nwoke a si wee weta ya bụ ihe nke na-enye ndụ ebe.